na mmadụ ka anyị kwudozi ọbụrụ onwe n'anyenu fa wee jikọta ọnụnụ na-emega nwanne na nwanne maka na busu kwụsịrị ọ sị na mmekọrịta rụbụsọ nwanne ndị oyibo wee swazienụ fasị na united we stand and divided before ya ka o ji dị mkpa mmekọrịta nwanne na nwanne ụmụ Igbo ndị bi na Amerịka jidekwanụ nke unu ji of events aka n'elu nọ na United States of America ndị na-edozi agwụ inu Oliakụ Mary Gloria Okeke ọ dị ka ọ chọrọ nwanyị Chief Anthony Mezuoke Prọfesọ Ike ga-agụgụ ụwa ọzọ gburugburu Ojimotemọgụ ezi nwa Chief Ben Mezuoke Ogbuefi murimuri Obiọfịa Amishi Nnewi ọnụ na-ekwuli Igbo aka pụọfọ na Dallas Eginu dozie bụ inu Tina ọgọ Prof Mezuoke ọjọfu na Amerịka ojiebia mọkọbilibu ọgọchukwu nwe Dallas Funubisi Chief Ndụka ọnwụ kakalụ ikuku 1 na Abiliba na Abia Steeti isi
Director Fingo Export Limited na Dallas na Texas obiziri Chifu Fabian Oyelu Bilinu ọkụ obulu sọnụ na ndọni na ụgbaru ezi nwanne m Bilinu ọgbaru n'anya Igbo onye ọma Bilinu Inodozi Akwụghị Mrs. Irene Oyelu mmabulu ụzọ ezi nwanyị ọma Obobo Kisses mana Houston na Texas unu biziri Chifu Oke Igwe Bilinu Ologu Zuru President Enyimba Heritage America Egila lọlọ inu lọlọ Olumma Oke Igwe Ozumma Zuru Osodieme Akụ na Boston na USA Community Jidezenu kunu jinu nkunu melujinu ke no maganu ekene gane nunu ife menu wa Igbo na America unu nabatala ninu ekene gane nunu nenu yes sir Minister Sidney Iwala Publisher Unique Image Magazine Omezinimba The Icon One Inodozi Akwụghị Mrs. Uche Dadi Iwala Lady Icon Akwanwa Boston na United States America Frank Nwagolu Bilinu Akilogidigi Sejenu ezi nwanne m Bilinu na Dallas Kibisi Chief Sagogo Obinwe Ifeakachukwu ezi nwa meshi n'Uguta Nwachukwu gọziri agọzi ọ ga-adịrị ya mma Ogechukwu nwa Bilinu Ifeakachukwu Bilinu Ụzọamaka Bilinu Chifu Nnamdi Agolu Bilinu ezi nwanne m Bilinu Akilogidigi Sejenu ụmụ ọtụtụ gị si pụtanụ onye ọma Bilinu The Young ezi nwa Jie Akilogidi Keneli Mezinne yo Azụmdialụ nwanyị ọma n'ezi nne m lụ Nnamdi Nwagolu
Mrs. Chinwe Imelda Agolue Ekala kwesịrị nwanyị ọma Amecheli nwa ezi nwa odogwu ọdọbọ Ogbonna Ọsamalike Nigeria kanyi na natazi na mmadụ zutela anyị n'ụzọ anyị wee kenebe Chief Vincent Ofolebe ọnwa na-etiri ọla n'ụga omere ọla ezi ọgọma Chairman Chief Executive Construction Company Limited Yandonozi Akwanu Mrs. Scholastica Ofolebe Oyiridia nwanyị ezi Adamo Jifugebu Chukwu Mabilinu Gabros International Limited Mba Monyukwu Nnewi Nze Chinedu nwa Kile Bilinu Akwewebe Bilinu N'Umwezani Ọsụbụrụ Gisi Akwewebe Keneli Mezigbo Yiginu Anetuzu Agụbilinu Nze Tokinsi onye ọmasị obele Obinna Gweli Bilinu ọ bụ Tobie na Gulusi Bonu Ekinodozi Akwụyinu Nneka nwanyị ọmanụ onye jebiala ụwa n'oji onwenye bili ezi nwa ọba gburugburu na michi nwanyị ọma bili Kingsley Mikuru Gaddafi ọnụ na-ekwulu Igbo na AIT International onye amasị mba nọwebe ụwa gị na Chinwendu Mikuru Omobidia Chief Obiajulu Emmanuel Osadebe nna nyelu America gị anọmụ buliye n'anụ Chukwu na-anabata mkpụrụ obi na ndokwa Unanu